Ela no hey. Odronish. Bishop. Hey, ya wogo. Ammi. Uja abila mso onye oshi ke bra bi imem handle of need. Wara na agwe. Ochena sa ka mkpuchi na adị ma instinct ma da arụ. My instinct is at work. Ya wuche ma akọ n'uche m ọrụ. Ihe awụdụ mbụrụpụta ụwa, ihe awụ isi kwuru m along the way. Odronish. Ele kwere ga na ihe na ọkụkọ okwu ha nga. Ịgaga ole? Une m agaje m ele ahịa. Agaje m ụmụ na ebe na-atụ ụmụ n'ọlụ. N'ihe ele nwoke a na-akpọ ihe na-achọ. Ihe na-achọ nwa ya nwaanyị ka o gbede Chika ihe na-achọ Linda. Ke nọọsụ kwa nọgoro nọọsụ na Uniport na Dubai. Dubai ka ọ na-eme practical nursing na Dubai. Egbu ya ka ọ nọ. Taa ka o mega ebe ndị o. Ya kpọchita anyị niile, ndị niile nwere ọrụ, ndị niile bụ ndị kwụrụ ọrụ n'ala Imo steeti. Saa bịaba ka o leruo anyị anya. Nne m gaje nwejiri ya ọkụkọ sịkwana ya happy birthday. Na ma ọ ga-akpanụ m aka n'anya. Anya emeghe ihe mma bụ ihe dị mma dị mma. Bụ nwa m na-aga skuulu nga ebe nwatakịrị gị nwunye ogologo ya hụte ya kwụrụ ịzaga bụrụ ọnwa nwatakịrị gosiri ọnwa nnọọ ma ya gafe otu na-eshi nsọ ma ọ dịkwa ihe ọ ga-awụ ma azụ ugbo agafe a na-eshi alụmalụ nwatakịrị gị hụ pefom ya na-ahụ pefom ya wee rato ya na-arato jego ote ya na-atọ ebe edeso na ndị rochas mere scholarship mgbe ọ baga n'ọchịchị nwa ma so na ndị nọ under the distinguished of scholarship of rochas Chiredala na Dubai. Ọ dịghị ka ndị ahụ mgbe niile. Eso Ịnụkwu ide ndị kiri da ahụ ụzọ ọ ịdara dị ntị. na gịnị Ọ dịghị ka ndị ahụ mgbe niile. Isi ndị agaga ụmụ n'ọlụ bụrụ ọkụkọ okwu ha Chineke. Ibe eletrik waya ka ijiri kekọ ọkọ n'ụkwụ. gbasara gị ejiri m nne gị kee eji m nna gị kee ele ihe gbasara gị n'ihe na ngaji nke ụgba nwa ọbụla onye ụwa nne ele ihe gbasara gị Chineke kpọọ gị ọkụ mụ na gị wee ukwu ebe m gaji ma ebe ọwa onye mere m invitation onye nye ka ofe ahụ ọfụla gị andị rọbịrị ịbịara sị rọbụ ọmụme nwa dị saa dị mata alat gị ka emega ekwu ka na m gburu ihe biwa gị shọwara na-agba gị eleti ga-esi adị m cross road question ebe m gaji ọ gbasara gị nwatakịrị kpụrụ oku le anya n'anya kpọ oku so ndị niile nwere disifọm na n'Imo steeti anyị bịawa na ma obere nọọsịn dipatmentị na-eru anyị anya n'ahụ ọwụ ka ọjọọ ịbịa nga na akwụkwọ sọ maka gị kwuo ihe na-emehụta mba gị ọgụ na mba gboo ịṅụrụ ka anyị nsogbu anọdụ gawa ọcha ka iri agaga ụmụ n'ọlụ ụdịrị onye isi ọta ka isi edebere dege bege chi ga-asị gaga ụmụ n'ọlụ nsogbu anọdụ ọnwụ na ịga alụ anyị hụ anyị ga-ịga anyị kwara ahụ nsogbu adịrị ka gị kwom na mkpụrụ ihe kọwa gị shọwara na-agba aga m aga ya agacha m gị n'ahụ Dubai akpọrọ m okwu gwa m ya nwata Eliza nne m okwu ọkwa ịhụ na amụsị nwokorobịa na-enwe dị grade ka ilecha m anya ote nwa ọhụrụ dị ka m nọ onye si m bịara ya bedu abịaga m kego abịara m bande ego ori ngozi nwụrụ ị ga-esi m n'ihu apụda kama n'ọchị ụmụ dịrị ekwe ama gote mapịala m gị anya dem yu ka ilecha nwa ọhụrụ dị ka m na-erigo n'ime ọbara nwa atụrụ ọkwa ịhụrụ gọ ma gaa nwụfuru ebughị gaje ma sha kpagbudogo ihe ha na-emego dem yu bishọp ọ pụọla onye ochi o hepụla oche ka ọ na-echi aga nka ndị mmadụ akpakwuru ohe ele nwe ohe no wonder ozugbo ịpụrụ ọdọ eme les ọdọ full personality ya wụ onye na-eshi oshi fịa nwokorobịa pụta ụwa ya na-eshi ga akpa nkwụ eshi ogiri eshi kịọ nwatakịrị sị nga m si ya happy birthday agwara ngọ nonsense ebịara bịa wetara m ọnụ gafukwe o mere n'ụzọ akọrọ uche m apụọla kwadịsị gịnị ịbịara bịa agwa m ihe ha nụ ọwọ te na-emie Eliza nne m ebe ọkwụ na ahụ na ebe ileta anya mee mmadụ ha eluigwe ga-akwatara m gị ha Linda happy birthday Linda Chike ọ bụ nwa chicken na ihe aha gị na aha ọkụkọ nọtakọtara nọọsụ Chike ihe agwa na nọọsụ chicken ka ewe ọkụkọ ụnụ abụọ wụ nọọsụ ka ewe nọọsụ Chike nwa onwe gị nọọsụ chicken nọọsụ Chike a na-enye gị ọkụkọ ga-akwanyarị ahụrụ ote ka ị ga na-abụsị nwa nga dị Chineke ga-agọzi gị ị ga-ebi ogologo ndụ gị na-egbu isi Chineke ga-emeghere gị ụzọ nwoke ọbụla ga-alụ gị ga-alụ ọgwụ iwere nwa mụpụ onye ọnwụ n'ụlọ m ga-anọ nwa mụọ
ya na ya wago biko kwụsị ite ka ị ga-egherele di gị ọrịa gherele di gị ọrịa rụba hom apụsị nwa chechi mba ha ka m megisa m oyi o mere na akọ na uche m apụọla aga m agarị kwa ụmụ na taa ọ mụ na ọnụ onye si m agala ya agala onye si m gawa ya gawa onye si m agala ya agala onye si m agala ya agala lekwe Dubai ọ wee ebe m gaje taa onye ọ gasị m agala Dubai wara m agba elekere dị mara ka m agala Dubai ọ wee ebe m gaje